welcome and ndewo. Ka anyị nwata taa gị. Aha m Goodness Ugochukwu ihe etu nwafọ Umekendu village. Ndewo. Ya eji maka iwe onye Owere Nkwọji akwe? Awụ m nwafọ Owere Nkwọji. Ngwa ile anyị ga-ahụ na ihe anyị mere ebe a taa akọwatatara gị otu o si adị akwe? Exactly. Ngwa olee otu ubi ga-arị gị, olee otu biri gị taa na projekti a chọrọ ibido n'Owere Nkwọji? My brother gwa gị nke bụ eziokwu kemgbe m nọrọ maka projekti a chọrọ ibido n'ala Owere Nkwọji. Dịka nwa afọ Owere Nkwọji ṅụzuru mmiri ara ya afọ, mmiri ara nne ya afọ, obi rere m mma n'ihi na ya dịzie ka projekti a chọrọ ibido ihe bịara bịa kpalite mmụọ anyị elu. Ihe otu m si na-abịa mgbe ọbụla sị na-abịa na ọhịa river anyị, obi ọma na-akpa ma obi ejupụta m sị aṅụrị n'ihi na ile ihe na-eme ugbu a na my brother gwa gị nke bụ eziokwu ya dị ka ọhịa river anyị agbaketela ya azụ, bọọholu ejula everywhere, ya dịzie ka onwe na-abịa ọhịa. Mana mgbe nwanne m nwoke bulitere projekti m sị nụkwa ọ bụrụ na Chineke ga-eme ebere chite ọhịa n'ụzọ pụrụ iche, obi ọma ga-akpa m. So ịgwa gị nke bụ eziokwu, obi jupụtara m na aṅụrị dịka projekti a na-aga n'ihu, ọ dịka a na-atụ atụmatụ otu esi eme projekti, obi jupụtara m na aṅụrị. Ịgwa gị nke bụ eziokwu. Ngwa achọrọ m ịjụta gị ajụjụ. Mgbe ị na-eto eto igwuru mmiri ọhịa? Nwanne m ịgwa gị nke bụ eziokwu, mgbe m na-eto eto egwuru m mmiri ọhịa. As a matter of fact, dịka ndị oyibo na-ekwu, ụmụnne m abụọ Chinonso na the late Oluchi kụziri m etu esi egwu mmiri ọhịa. Mgbe m tụkwuru ọdụ mmali mana ma ha bịara bịa gbaa m mmiri, ibi nwere isi m tinye na mmiri sị m eletu m ga-echekwuru nwa afọ Owere Nkwọji ọhịa wụ nke a m na-atụ ụjọ egwu mmiri ọhịa. Nwanne kemgbe ahụ nọ ma awụ prọfeshọnal, so onwe mmiri m na-aga egwuli ụgbọala egwuru m mmiri ọhịa, ṅụọ mmiri ọhịa, were ọhịa asa ahụ. Ọhịa so na one of the neatest water enwere so far as far as Owere Nkwọji is concerned. So ọhịa nọ nga ọ gara gị na mma. Ndewo.